were olu wee mara m. Aha m bụ onye nkụzi Adaora. Taa aga m akụziri gị ihe bụ change n'asụsụ Igbo. Ana m anụ ka ọtụtụ ndị na-ekwu chejiere m, chenjie mmanya a, chejiere m akwụkwọ nri a. Biko, change bụ gbanwe n'asụsụ Igbo. Gbanwe bụ isi ngwa change n'asụsụ Igbo tupu ịmalite iji ya wee mebe ahịrịokwu dị iche iche nke dị na tense dị iche iche na ọnọdụ dị iche iche. Ọ bụrụ na ị chọrọ inye ntimiwu, ya bụ ị chọrọ imebe ahịrịokwu dị n'ụdị ntimiwu, ị kwuo gbanwee, gbanwee. Etu a isi asị chejie, ise gbanwee, gbanwee mmanya a, gbanwee mkpụrụ osisi a. Ọ bụrụ na ị chọrọ ịkpọ aha ma ọ bụ ị chọrọ iwebata ya bụ aha onye ị na-agbanwere ya bụ ihe, ese gbanweere Emeka mkpụrụ osisi a, gbanweere m mkpụrụ osisi a. Ya nwa mere iji asị chenjiere m. Biko, achọghịzi m ka ị kwuo chenjie, achọghịzi m ka ị kwuo chejiere m, kwuwe gbanwee mmanya. Ọ bụrụ na ị chọrọ ikwu change it for me, like change this for me, say gbanweere m mmanya. Biko, ị nwere ike ịga na ngalaba ndepụta okwu dee gbanweere m mmanya ma ọ bụ ihe ọbụla ị chọrọ ka agbanwere gị. Biko, achọghịkwa m ịhụ chenjiere m ma ọ bụ chejie ihe a. Daalụ maka isonyere m n'ụbọchị nke taa ka ọ dị ụbọchị ọzọ. Biko echefukwala isonyere m ka ị were na-enweta ozi m oge ọbụla m tinyere ihe nkụzi. Ka emesịa.